ụtọ nwa ụdara mmicha m ife ị na-amị m nnalu Ọnịcha obiri gwogwo a na-ama m n'ahụ ọ bụrụkwanụ m na-egbu ya n'ọkụ ya na-egbu m okotorigba ndị be bịakwanụ ka unu nụrụ nke na-afịa n'ihu akwụkwọ ka unu fụ otu nwaanyị na ndị nwunye na-abụ ichie anụnwa na anụ unu ma na-ekwu na ichie anụnwa dọbara ikpu na-abụ kara aka n'ụlọ otu na-abụ kajara akaja ọ hapụfa o jee n'ilo na-agba nwunye nwoke ọzọ sa nsurugede nakwanụ nwaanyị nwa n'odukwo ka otu eme ngagharị iwe ka di esi wee buru nnifa wee bupụta n'ilo ka di esi wee bulu amụfa na alarị wee jeje bujelu nwaanyị ọzọ wee na-akpọwarị wee na-abọwarị nke bụ na ichie natazie n'ụlọ akpa ya aka n'ife nwoke ji bụrụ nwoke ọsị na ike adịghị ya anyị ama na nwaanyị ọzọ etitọrịsigwa edifa bịakwara ka nkọrọ ụnụ ife nwaanyị ka ọ na-anụta akala eze n'okwu ya bụ na eze na-eme ọfụma nnụtakwa nke a sị ka m bịa ka ala ụnụ na dịka a na-eme ngagharị iwe anụnwa nọ ndebe ichie anụnwa bụ ife na-eme ngagharị iwe ndị vileji fa bụ ife na-eme ngagharị iwe anụnwa dịka ichie fa si wee je na-asa nwaanyị efele dịka ichie fa si wee je na-alacha ikpu nwaanyị nọ na di nke bụzi na nya bụ ife na-ada ka wọta saịtị Aba mgbe ichie na-alacha nya bụ ọtụ wee na-ada kịrịkọ ọgbọkwa n'ọnụ nke unu ya etu wee nụ n'ọbụ ife nụrụ ka m na-akọrọ unu nke bụ na nwunye ichie unu fụrụ ebe anụnwanụ wee na-ekwu okwu mkpọta ụda ebe ọ na-ekwu ife a mana mma etinye ife a na kọmentị ka unu jee gee ya nụcha m ife ọ na-ekwu ndị mmadụ wee na-asị ya na kọmentị na ya baa n'ụlọ na ifela na-emekwa ya nọ na ọmahụ na di ya amaghị ala ọtụ na ọfụkwa ka di ya si eme ebe a na-ala ọtụ na o nwekwa ife di ya lalụ na di ya bụ oju utu ama eme na di ya bụ efele nwa na ọ na-ata na-ada kwakarakpaka ka wọta saịtị Aba na ọ sasikwuo dị ike na ebe di ya na-alakwu nwaanyị nwa na okwu ya ahụ emegharị ahụ n'ọnwaanyị unu fụrụ ebe a bụ onye tiri di ya egede n'ọnwaanyị bụ onye agha ebinye kọpụ ndị kwọkịrịkwọla nwaanyị ọlatụ ndị ọla n'iyi na nwaanyị bụ asị ka eke ka oti ka o buru ti ya na efukwa ka nwaanyị ti wee buru utu diva wee na-amị ka oji maịka ekwu ukwe n'ụlọ ụka na fa nwa amaghị amị na ọya abịa kpatara ichie ji wee bujerie nwaanyị a sị nwaanyị a wee na-etitọrị diva nke bụ na ichie nọzi ebe ahụ wee na-etizi mkpu amụ ka mkpu ọtọ na ọ bụrụkwanụ ya na-egbu nwaanyị na ọkwa ya na-egbu ya ụtọ nwa n'ogbuo ya ife ọ na-amị ya ọ nalu Ọnịcha obiri gwogwo a na-amụ ya n'ahụ ụdara mmecha ya ewo n'ọdụgo otego ọ gụbara ya na amụ ya nke atọ gbuo ya n'ọdụgo ife nwa bụrụkwa na obere ife na ọgbọzikwa n'ọnụ nke unu ya eti wee na ama na ụfọdụ n'ime unu enedegokwarị ya bụ ife onyonyo n'ọkwa ka nke a na-afịa ka ntị ka m wetara unu ka unu nụkwa nke na-afịa dịka ndị be ichie fa na-eme ngagharị iwe na ichie jesa efere na ilo na ichie aha asa efere si wee ruo ebe a nya bụ efere wee na-ada ka wọta saịtị Aba ọ dụkwa ka nwaanyị a na-agba mmiri nya bụ ife ji ada kịnịkọ nke bụzi na ichie na-etizi mkpu amụ ụtọ nwa ụdara mmecha na nlu Aba na mma egotalụ gị Ọnịcha na nlu Ọnịcha na mma egotalụ gị Aba n'igbugo m na-eyarigo m isi na-ekwenụ nwunye ichie ka ọ na-eme gaị maka gaị ọ na-emelu n'obo na ya akwụkwana chinchem na ya akwụzuru akwụzu na ya tozuru etozu na ya adazuru adazu nke bụ na ichie gbahapụrụ fa n'ụlọ wee jee na-etitọrị nwunye nwoke ọzọ wee sị ka wetakwara ụlọ ebe a unu mana nwaanyị a na-etitọrị na ife kpatara ife onyonyo anụnwa ji wee pụta n'ihu akwụkwọ ọbụ na nwaanyị na-akọwa na ojele ọmụgwọ wee ruo ebe a wee na-etitọrịkwa oge ya nwoke ala eje dịlio na ọ bụrụkwa m kọrọ n'ọkwa ifefa ka ọka m kọrọ unu si wee ruo wee were oge ya nwoke wee na-agbarịwa mfọdụlodu michọnarị jọni unu mana ka ukwu nwaanyị si na-aga na unu mana ka nwaanyị si enye ya onye mazi ka o ya eti wee gwọ oge ya nwoke ka abacha n'ọnya bụ iwe nwa ya nwaanyị si o wee were nya bụ ife onyonyo wee tụọrọ nna ya n'ọnwa ya nwaanyị fụrụ ya na fon ya ka mami a bịara ọmụgwọ na nke ya mami a na-akọwakwa n'olugo 3 years nya bụ ife onyonyo dị na fon ya andị na oficha gị ya na ya ma na nya bụ ife eji ezu ebe a na-akpọ gararị ya bụ ifichakwa ife na fonu jekwa n'ebe ahụ ka ifichapụ ya ọfụma ịpụ na-echekwa na ifichapụ gị ihe amakwa na nya bụ ife dị ebe ahụ nwaanyị na-akọwa na ya etitọrị ọkpọ onye na-anụ nwa ya nwaanyị na ndị na-ebo ya ebubo na otitọrịla oge ya nwoke na ndị ahụ ya ata afụfụ njọfa na etitọrị ọkwa oge ya nwoke ka ya gwakwa ndị mmadụ